enwe restructuring n'obodo anyị bụ Naijiria ka nwa ugobere nwa egbebere ọ ya bụ ihe anyị na-ekwu. Ana m ezipụ ozi m na gọvanọ ndị niile na-achị ala Igbo gburugburu ma gọvanọ na-achị Enugu steeti, anyị na-ayọ ya biko nke ọ na-eme dị mma ya jisie ike, nke ebe ọ na-emetụ ọfụma ya kwalite mmetụ ọfụma, maka a sị na ihe onye na-eme ka ekweji akpa ya. Ndị Igbo na-ekwu okwu sị na ezi afa ka ego. Achọrọ m ka gọvanọ ọbụla na-achị n'ala Igbo ọtụmatụ nke Enugu ebe anyị nọ kịta na achọrọ m ka o tie onwe ya aka n'obi. Ọ ka nwere afọ 3 echichi Enugu steeti, ka o tie onwe ya aka n'obi sị na ọ bụ m ga-abụ gọvanọ kacha mma chụrụ Enugu steeti. Enwere ihe ndị dị iche iche ọ ga-eme. Biko ya mepere anyị Agbani, ya ga Enugu mepee ebe dịka Nsụka, ya ga Ngwo mepere anyị Ngwo, ya ga Nkanụ mepere anyị Nkanụ. Tụọrọ ihe dị iche iche ga-ebute mmepe dị iche iche, ebe a ga-arụ hospital, ebe a ga-arụ ụlọ akwụkwọ, ebe a ga-etinye bankị, ebe a ga-arụ okporo ụzọ dị iche iche. Anyị na-ayọ gọvanọ ya gba mbọ mee ihe dị ụtọ, ọ ga-ebute mmepe n'obodo ndị a dị iche iche, ka ọ ghọrọ ịbụ ihe ọbụla a na-eme Enugu onye chọọ Agbani ịbata ihe dị iche iche ya bịawa Enugu. Ọ bụ ihe kwesịrị ekwesị. Ka ndị mmadụ ghọta gị kpọmkwem na ọnọdụ unu nọ na ya, na ihe unu chọrọ na ihe unu sokwa eme bụ ka edozigharịa ana Naijiria, ka onye ọbụla na-ahazi obodo ya, na unu kwee na restructuring, ka unu kwee na Biafra kpọmkwem. Ọ ya bụ ihe a na-ajụ unu so ndị ntorobịa, maka na unu bụ ndị ntorobịa, maka na ndị ntorobịa na-asị na obodo adịghị ma ha mere ha ji chọọ ịkwụrụ onwe ha. Dịka m siri kwuo, ihe gbasara restructuring na Ọhaneze Youth Council kwadoro ya, mana ihe gbasara Biafra ekwugo okwu ya. Enwere ihe mere ede jiri bee nwee, enwere ihe kpatara ụmụnne anyị ji na-ekwu okwu Biafra. Gọọmenti kpọkwuru ụmụnne anyị ndị akwụgo okwu Biafra jụọ ha kedu ihe wụ iwu ọnụ ji ekwu okwu Biafra. Maka ndị niile nọ na otu Biafra dị iche iche, ma ndị Masob, ma ndị IPOB, ma ndị Gawenti, anyị dị n'otu. Onye si gị na ya dị otu na-atụ asị. Ha bụ ụmụnne anyị. Onye gwara gị na ya ekwe nke ha kwere? Asị m gị na o nwere ihe mere ede jiri bee nwee ha ji na-ekwu okwu Biafra. And ihe a ha ji na-ekwu okwu Biafra, anyị na-ayọ gọọmenti etiti, anyị na-ayọ gọọmenti na-achị obodo dị iche iche na ha kpọọ ndị a. Enwere ndị IPOB, enwere ndị Masob, enwere ndị Mobil, enwere ndị South Eastern Congress. Ndị a bụ ndị pro Biafra dị iche iche. Enwere ihe ha na-ebe akwa na-arụ aka sị gọọmenti etiti kpọkwụla ha sị kedu ihe bụ iwu ụnụ, kedu ihe a ga-eme ka nwa ugobere nwa egbebere. Ọ ya wụ ihe anyị kwugo okwu ya. Ọhaneze Youth Council, ihe anyị na-ekwukwe n'okwu bụ maka mmepe ala Igbo, ihe a ga-eme ka ala Igbo mepee, ma economy and ihe ndị ọzọ dị iche iche. Ọ ya bụ ihe anyị kwugo okwu ya. Anyị makwara na enwere ụmụnne anyị ndị iwe na-ewe n'ebe dị iche iche, ga-eleba ihe dị ndị ọcha aha anya. Biko Igbo ndewo. Nwanne m daalụ. Ihe na-ekwu na mmechi nke m chizi bụ na n'ezie ndị na-achị anyị emego anyị ihe, ha gbọtọgo obodo gbọtọ obodo, mebie obodo ọ dị njọ, mana o nwere ndị na-emekwa ọfụma. Mana ya na-ekwu bụ na ndị na-eso eso a na-edu gị na-eso eso, isoro onye na-edu gị ọfụma ịbanye n'ọhịa. Na ya ji wee kwu maka ndị nọ n'ime obodo, na ihe ji wee wepụta nke ndị igwe na President General bụ na ndị be anyị amaka ịchọ ka etinye ha n'ọkwa ka ha jee mere etinye ha n'ọkwa ha emebiwe obodo. Ebe ọ bụ na ị nọ mezie obodo, anyị na-achị achị a na-achị gị achị, mezie obodo ka obodo dị mma. Daalụ. Ọ ga-adịrị ndị Igbo niile mma. Ụna m ka o si daa. Ndị na-enwuchara onu ha gbuo onye isi ndị Ọhaneze Youth Council, ya bụ Comrade Igboayaka Igboayaka, ya na Ede Tochukwu bụ onye isi ndị Ọhaneze ndị ntorobịa na Enugu East, na ngalaba Enugu East. Na Amechi Ugwuele bụ onye na-akọ ka o si ada na ala Naijiria nakwa na mba ụwa niile. Okwu ya na-ada bụ mgbe ahụ ya ndị a niile kọrọ onu ha. Ọ ga-adịrị ndị Igbo niile mma. Onye mara ihe na-esokwu ya emezina ya. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrị ndị Igbo niile mma.